akwụkwọ Job o bido na mbido nke 6 malite na amaokwu nke 15 wee kwụsị ahụhụ niile Job tara n'ime akwụkwọ nsọ ọ n'ihi anyị ka o kwuru taa. Yes, ọ tawara ahụhụ ma taba ya nọ n'ihi anyị nwa bụ ndị mmehie. Ha nwa Job elu nwa ya ala maka ha mara na ọ bụ onye na-eso ụzọ Chineke. Akwụkwọ nsọ sị ndị niile na-eso ụzọ Chineke ọ bụrụ na ị na-efe Chineke mana ihe ntaramahụhụ na ihe nkọrọnwa ọnụ na ihe mkpawere ma abịabedorogo you didn't start ya bidobed ya bịa kwuo gaa n'ihu na-agba na ị ga-atarịrị ahụhụ a ga-eme gị akaja a ga-abụ gị asị. Kraịst makwa ụdị asị abụrụ ya n'elu obe bupụta ụmụ okorobịa eze gbụrụ ụka ha were asị ruru otu a pụtọ ya nna m n'ihu pịtọ mpịọm nwoke mma na-anagide ezi ushi bụ ya ha abụ pado asị niile bụ abụrụ Kraịst n'elu obe nna m nagide ya mechakwa ihe niile na-emere ya leritụkwa anya elu sị nna m biko gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme. Ya wụchukwu onye ọmụ iko mgbe ọ gwara Job na ọ ya ma bụ nwa ya onye ihe Job asị gị na ahụhụ na ị na-enye anyị ahụhụ na m na-ata ata m ya n'ihi gị na ihe ọbụla anyị na-ahụ n'ezinụlọ ọ n'ihi Kraịst. O nweghị ike inye anyị ahụhụ ga-akarị anyị. O nwere ike na ya dị anyị ka ụwa karịa nwere ike ya dị anyị ka anyị takarịala ahụhụ mana asị mgbe Kraịst ga-abata ihe ọjọọ niile ga-agasị. Chineke Christmas afọ ka ọ ga-adị kpọọ ewu n'anyị ihe ọma mere ịgwakwu uwe gị na-ahụ na gị na-agwa ịgwakwu uwe ọbụa mba okporo ụzọ emere ọ bụ onye dulatara gị ihe agwa obi n'igwe. Chineke si ya awụ onye na-edu ndị iche. Ịmakwasị otu isiri ije ụba agaba n'ije ga-agalalo n'udo. Ekwesịrị inye Chineke praise and praises. Enye ya praise and praises maka na ọwụ mmadụ bụ onye ga-awodo gị ije ya nna gị ego. Onye ọkada kpọrọ ogbolo kwọ nna gị ego. Kwọ nna gị ego. Onye ke kwọgụchi Lagos lopụta Ọnịcha kwọ nna gị ego. Si Ọnịcha kwọpụta ebe ụmụaka kwọ nna gị ego. Kwọpụta gị ekwe kwọ nna gị ego. Mana Chineke dịrị gị ihe nna gị shishi. Ekwesịrị ịtụrụ ya mma sị ya nna m riwe otuto maka na enweghị onye dị ka gị. Ụzọ na ịgụrụ ụgbọala n'akwụkwọ nsọ mgbe Zakịọs bụ onye na-eso ụzọ Kraịst ha kwanụ nga ha nọ megide Kraịst mgbe amaghị ikpe ha niile gbakọtara. Zakịọs ụzọ na ịgụrụ enwe mgbe Zakịọs bilitere n'ime akwụkwọ nsọ. Zakịọs bụ onye isi ndị agha bụ onye isi apọstụl. Mgbe o duru ha agajego obodo a na-akpọ Gabon n'akwụkwọ nsọ dupụta ya n'ekiti ọkpọ Gabon ụzọ Gabon gbu ụzọ anọ Zakịọs nna m gaba Morocco kekwanụ gaba Juda kewo gawa ihe na-akpa Bangladesh n'akwụkwọ ndago gaba anọ ọsọ mgbe ọ bịara bịa tiga ụzọ ya gaba n'ụzọ ọ na-amadụ na-awụdo ụzọ Chineke si agawa akwe na-aghọta ihe na-ekwu mgbe ụzọ ebe Chineke si agawa na-awụdo ebe ọ gawara mgbe na imere ya ọkwa ya pụta n'ụzọ ndị oshi nwe ndị na-eme ihe n'ime akwụkwọ nsọ ha mee atak were mma mapuo ya uto na-achịrị ya ego niile kpọrọ ihe na-akpọ ego ahụ rough coin onye na-akpọ ego Baịbụl mgbu ya na-akpa rough coin okenye na ngwugwu ha amawa ya kpanarị ahụ. Pita wee were mma welie mma elu so onye ka m ga-eziga nna sị ya na-ekwe nwa gị ziga ya were mma mapụ Pita otu ntị were ntị ya ma nye Zakịọs si ajiji ngwa ngwa oje niile Nikọdemus onye nwanyị sa irie ya sị m taa eriri ntị ike ya were ekwentị ahụ o ji jide ya n'aka. Nikọdemus ejige ntị ma jee ya rịkọ na-eme ya gburugburu n'aka na-eme ya gburugburu n'aka ya ji onye nwe mele ihe eso m ji ntị na-eme ya lee ya anya Nikọ nwunye m chiri gbanwe anya onye nwanyị si ya pịchụrụ ahịa ntị ma n'aka si ya mba ahapụgo ntị na ị ga-eri eri n'iwe amụsị. Mgbe ọ nọ na ntị ma ya lee anya si ya ngwa touch the garment of the Lord gị touch ha na garment ntị ga-alụ acha ya touch ya were aja mekala gwọgbuo ya ya mgbe a sị na akwụkwọ nsọ touch the political hand ya na uwe ya azụ ya ebe ehe nọ ya ya meghe nna m asị ya ngwa ya metụ the mehem wee ihe ọ pụtara wụtụ metụ ehem aka ya mehem of Christ ya metụ ha anya aka na onye eji eji ga-enwere onwe ngwa ngwa mere ihe ya Kraịst eweta aja gwọta apịtị gwọta okwuma asị mgbe ahụ ọ gwọtakwara ihe a na-akpọ frankincense
n'isokọta together ya gwagbuo ya ote ma gị ọkụ ya na-enwuli elu ya na-enwuli ya wee onyinye a na-enye ndị eze ya wee ya sị ya mgbe o metụrụ ihe aka ya metụ ọnụ uwe Kraịst aka ya mgbe agụrụ n'akwụkwọ nsọ metụ ọnụ uwe ya aka nrịa ya n'ọrịa ihe niile agbabie ya n'ụzọ na ị gara agba alọta na ndụ enwere uri a na-agasị ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ ịnụkwuru uribe ebe ndị ọzọ gara nwụọ ka ọ na-edu m na ndụ ụzọ na ị gara lụọ na ndụ imirikịtị mma na-agala n'ime ya laluo dịka Frankincense chiri nwụọ n'ime akwụkwọ nsọ the same road we chiri ga Frankincense gara ụlọ di ya Maria de Montfort ma bụrụ gote ma aga ha afa gị nga afabara nke ya bụ ihe niile na-edechara n'akwụkwọ mkpughe gị ga kpughele gị ihe ọ ga-wee kpughele gị ote ụzọ wee sara abadịba ndị mmadụ na-enuju n'ime ya ụzọ na-aga n'ọnwụ ụzọ na-eduba n'ọnwụ mana kwa ịhụrụ nwa ụzọ nwa warawara ken na-aga ụzọ obe ka mgbe a na-aga ama m n'ụzọ dị warawara aga m na-eso ya warawara ọnụ ụzọ eluigwe aga m na-eso ya some ya akwa ịhụrụ ya ụzọ wee dị warawara ọwụ ya wee ebe m nọ ọkwa na ya wụ nga ezinụlọ anyị nọ ọwụ ya na-edu anyị ka unu niile gara lote n'udo ọwụ ihe nye Chineke ekele adị m otu ezere ebula awụsa otu ga n'ụlọ nsọ si ya nna m awụsa riwe ma chi ka ilo nna m obinigwe ga-asịrị gị ụzọ ọ ga-awara gị ụzọ n'ịkpa obe ahụ n'elu obe esi igbulete eke ndị pịna obe ka a pịa na hụ ke nwa mgbemgbe obe ka inye m ya chapleti ma aga m ekpe 20 diketi taa ka inye m ya nwa m nọ Chineke gọziwere m go aga m ekpe 20 diketi taa nwa m chekwa ya fara na Paris ya goziere nwa m nnọọ Christmas ka oribile ịmụchịta azarị ụmụ gị niile azarị ọbara anyị mara mma ọbara anyị ihe awa ọbara Kraịst ọ ihe ejiri kpọọ anyị ọbara anyị mgbe akpọrọ Mary Magdalene n'ime akwụkwọ nsọ kpọọ anọ Mary Magdalene kpọọ ga ịkpọ mata kpojise mata gbunwụrụ mana gasị tụkwa mgbu akpọrọ mata ba kpọọ onye eke kwa mata bụrụ zoludi ihe niile gwa aka Chineke na ọbara Chukwu kpọkpọkpọ ihe a nọcha n'akwụkwọ mkpughe nwa bụ nwa akwasa oke nwa akwala m na onye na-enwedo nwa n'ala ya ọ naghị adị ka ibe ya ekekere ụwa nụrụ olu m emere m gịnị oke nwa akwala m nwanne m bịa buru obe olu Jizọs kọrasị buru obe nwanne m ike agwụla m ibu obe ka m buru obe ịmakwa ihe bụ ka butere Chineke ekele provision ebuka nya ti ndị ukwu ma miliki ma provision eji aṅụ ya ṅụ tii akwa ka m gwara gị na Kraịst sa ya atụla egwu na ihe ọbụla anyị ga-eri ma ihe anyị ga-aṅụ aṅụ na ya ga-eweta ya ọ bụrụ bedị n'ọnọdụ ya agbanwee nta gbanwee imo Sineke m hụrụ na nke a ka obi mma ịmara ime akpa ahụ ma ji nụ jicha m na-achịsa ndị ejimegbule ji ọhụrụ eriwe ọ gbajiri ihe nọ n'akpa ahụ eji ebido mma na ịnọ nya ahụ agbaga bịrịbịrị ị ga-aṅụ Linton ị ga-aṅụ nke ị ga-ahụkụli ọgbala kasa onye ri ndụ kelewe Chineke kwe m na-eji asị na m gwa azịza ama ndị iro m efosiala m mege wụrụ azịza ama ndị iro m efopụla m